ezi nwanne m biko eweliwe ka njọ gị iwere asụsụ na omenala Igbo fọnye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gwara ha jụ kọwara ndị enyi gị ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okorochukwu dere iji mee ka mmụta asụsụ na edemede Igbo gaa were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anya uhie anaghị akọ ya maka onye mara izu ọka nka gazienụ n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a. Ndị ọma na-ege ntị bụ ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche, ekele m ụnụ. Ọka akụkọ bụ Maazị Chimezie Okorochukwu. Ndị otu nzukọ ọchịchị ime obodo Ọlụ bi n'ala Amerịka bụ Ọlụ Regional Assembly USA maọbụ ORA USA n'ahịa ịchafụ ekesala ozi ma kpọọkwa ọhaneze ikwu na ibe na ndị na-agụrụ ọfọ ndụ ogologo ka ha wụchaa ma kọọkwa ngaji n'eze na nnukwu ọgbakọ ukwu nke ha ga-enwe n'obodo Miami, Florida nke Amerịka mgbe ọnwa isii nke afọ anyị nọ n'ime ya ga-agba mkpụrụ abalị 26 wee ruo mkpụrụ ụbọchị 30. Aka na-achị ndị otu a bụ Chief Chris Onwuzurike, aka nchawa nke mbụ n'Aba, na onye na-esote ya n'ọkwa ọchịchị bụ Maazị Fidelis Ezewike mere ka Igbo Network mara na ORA USA akpaalarị ike obiọma pụrụ iche site n'inyere ụmụnne ha bụ ụmụ nwanyị ndị isi mkpe, ndị ihe aka memere nke na-abụghị ositere na chi tinyere ọdachi na isi ngọngọ na ndụ ha. Chief Onwuzurike gara n'ihu wee kọwaa ka ndị otu ya si enye ọtụtụ ndị ime obodo dị n'Ọlụ aka site n'inye ego ngalahịa, ịkpọrọ ndị ọkachamara dị na dibịa bekee wee gwọọ ndị ọrịa n'ime obodo na-anaghị ego. Oke anụnụ a na-etu aka nchawa nke mbụ n'Aba na onye na-esote ya jiri obi ọcha wee kelee ndị ORA USA niile, ọkachasị ndị a. Chief George Akunna bụ onye odeakwụkwọ ha, Maazị Charles Anụmodo onye nke na-esota onye isi odeakwụkwọ. Ebe ọ bụ na ekowe ụlọ achọwa onye ogologo, Maazị Ezewike gbadosiri ụkwụ ike n'ala wee kelee aka na-ejidere ha ego bụ Maazị Chidi Nwameme. Ndị ọzọ bụ akwaghị akwa Chief Onwuzurike chọrọ ka ọhaneze mara na ha bụ akwa akwụrụ bụ ndị a: Nze Philip Obilom, onye a na-etu Oturuome, Chief Stanley Dike Nwachinyerugbo n'Amike, Maazị Hyacinth Obo, na onye na-agbasa ozi nke ndị otu a bụ Injinia Carl C. Ogbenna. Na mmechi okwu ya, Chief Onwuzurike kpere ekpere ka Chineke gọzie ma mekwa ka ORA USA bụrụ ọnwa nke obodo Ọlụ ji ahụ ụzọ, maka ihi na anaghị eji enyo ele ihe agba n'aka. Ọgwụ bụ akụkọ anyị nke ụbọchị taa. Jidekwe ka iji mgbe nta ka anyị chụọ nọ n'Owere Nchi, mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ ka anyị gaa nọ chọwa ihe anyị furu efu. Asụsụ na omenala Igbo ga-adị. Ndewonu. Ezi nwanne m biko eweliwe ka njọ gị iwere asụsụ na omenala Igbo fọnye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gwara ha jụ kọwara ndị enyi gị ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ
ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okorochukwu dere iji mee ka mmụta asụsụ na edemede Igbo gaa were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anya uhie anaghị akọ ya maka onye mara izu ọka nka gaziere n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a